Kọmishọna ndị uwe ojii na Anambra Steeti bụ Maazị Nnage Obono Etam akpọkuola ndị ewere n'ọrụ ọfụ na Nigerian Hunters and Forest Security Services ka ha na ndị ejensi nchekwa ndị ọzọ na-alụkọrịta ọrụ ọnụ iji wee mee ka steeti a bụrụ ebe ndị omekome ga-enyefe. Maazị Etam gbara oku a n'oge ọ na-emepe ụlọ ọrụ ọfụ nke ndị otu nchekwa ahụ na Ụmụeri, kansụl ime obodo Anambra East nke Anambra Steeti. Onye ọla bụ Chukwuemeka Maọdịlem gara wee wetara anyị akụkọ ka o si gaa. Bụ onye ji ọkwa ọrụ nchekwa na kansụl okpuru ọchịchị Anambra East nakwazi West nọchitere anya ya bụ Maazị Ogemgbe Arigwu Eme kọwara ndị ọrụ nchekwa dịka ndị maara nke ekwe na-akụ n'ihe gbasara ọrụ nchekwa na Naịjirịa ma gwakwa ha ka ha sepụ aka ha na ndị mmadụ ị na-anọkọ na-akparịta nkata ka ha nwee ike na-arụ ọrụ ha nke ọma. Ọ gara n'ihu wee gwa ha ka ha were egwu Chineke nakwazi ezigbo ọzụzụ enyere ha rụọ ọrụ ha ma wepụkwa aka ha na ịrụ ọrụ ọjọọ ya nakwazi ọrụ a na-ezighi ha ka ha ghara ibutere onwe ha aha ọjọọ. N'okwu nke ya, onye ji ọkwa Deputy Commander General na ya bụ ụlọ ọrụ bụ Maazị John Meche, onye bụkwazi President General nke ndị Ụmụeri, gara n'ihu wee kwuo na ndị a ewere n'ọrụ dị mmadụ 1,020 ga na-arụ ọrụ n'ime ọhịa nakwazi n'obodo iji hụ na enwezighị ebe ọbụla a na-ezu oshi n'ala anyị bụ Naịjirịa nakwazi steeti a. O mere ka amata na ọnọdụ ọrụ nchekwa dị na Naịjirịa taa bụ nke na-agba anya mmiri, wee gwa ndị a ewere ọrụ nchekwa ka ha rụsie ọrụ ike na ebe ọbụla a ga-etinye ha ma nyekwaziara ndị ọzọ na-arụ ọrụ nchekwa aka iji hụ na emejupụtara ebumnobi ejiri wee ha n'ọrụ. N'okwu nke ya, onye ji ọkwa Assistant Commander General ụlọ ọrụ Nigeria Hunters and Forest Security n'ala anyị bụ Naịjirịa bụ Maazị Chijioke Ihenwosu gbakwaziri ha ka ha bụrụ n'obi na ha abụgoro ndị na-arụ ọrụ nchekwa site n'ịkwụsị ịga ebe ha na-agabu mbụ ka ndị mmadụ ghara ịma ka ha si arụ ọrụ, n'ihi na ọ ga-enyekwara ha aka ma mee ka ha na-arụ ọrụ ha dịka gọọmenti siri tụọ anya n'aka ha. N'okwu nke ya, onye ji ọkwa South East Zonal Commander na ya bụ ụlọ ọrụ bụ Maazị Mark Okonkwo mere ka amata na ndị a ewere n'ọrụ nchekwa bụ ndị sitere na mpaghara kansụl okpuru ọchịchị niile dị na steeti a ma bụrụkwazịa ndị enyere ọzụzụ nke ọma gbasara ụzọ ha ga-esi were kwụsị oshi nakwazi ịtọ mmadụ nke na-aga n'ime ọhịa niile dị na ala anyị ma gwakwa ha ka ha were eziokwu nakwazi egwu Chineke wee na-arụ ọrụ ha. Ndị ọzọ nyekwara ha okwu ndụmọdụ na ya bụ mmemme bụ onye isi ndị ọrụ nchekwa DSS na okpuru ọchịchị kansụl Anambra East bụ Maazị Michael Otedo nakwazi ogbo ya nke nọ na Civil Defense site na Ụmụeri. Abụ m Chukwuemeka Maọdịlem.